Govano Chukwuma Soludo malitere ịrụgharị ụzọ si Amansea Gaba Ofemili nke dị kilomita 26 n'ogologo ma bụrụkwa nke a tụrụ anya na a ga-alụchapụ ya n'ime ọnwa 16. Onye nta akụkọ anyị n'obu gọọmenti Valentine Mbadowa ga-akọrọ gị akụkọ maka nke ọfụma. Gọvanọ Soludo n'ogo na-agbaghe ịrụ ya bụ iro nke jikọrọ ọtụtụ obodo na mpaghara okpuru ọchịchị kansụl Ọkanọt kwere nkwa ịga n'ihu iwetara mpaghara ahụ ezi mmeghe. Ọ gara n'ihu kene ndị mpaghara ahụ maka ezi nkwado ha nyere ya ma kwe nkwa na ọchịchị ya ga-aga n'ihu ịna-emetụta ime obodo dị iche iche iji mee ka Anambra niile chake n'ọdịnihu. Ọka dị bụa enwe Ọka South nwee Ọka North gbọ Vanja Capital o nwere part of Anambra ga-arapụ ọ dịka fesọrọ wee bili ọnya bụ the meaning onye mere gịnị aya na nwanne ya Ọka North so wee bụla Anambra na a ga-eti Anambra a ga-eti Ọka North ịgba a ga-eti Anambra ka Ọka North so n'ibi eme gịnị onye ji ọkwa onye isi oche nke kọmitii nchere oge okpuru ọchịchị kansụl Ọkanọt bụ Maazị Emmanuel Ucheze n'okwu ya kọpụtara na okpuru ọchịchị kansụl Ọkanọt bụ nke ga-esonye n'ihe a na-eme ngwa ngwa arụcha anya bụ ilo ma kwuo na ọ ga-enye aka ime ka ọnatarachi nke eji gọzie mpaghara ahụ bụrụ nke ga-abara Anambra uru. Ọ gara n'ihu kwe nkwa na ndị okpuru ọchịchị kansụl Ọkanọt ga na-enye gọọmenti ezi nkwado iji mee ka Anambra bụrụ ejiamatụ. Eji ọkwa kọmishọna nke okwu ọrụ ngo dị n'aka bụ Maazị Ifeanyị Okoma n'okwu ya kwere nkwa na iri ahụ bụ nke ga-agba ịgba ma nọtee aka. Onye ji ọkwa chairman nke National Youth Council of Nigeria ngalaba nke Anambra State bụ Comrade Emeka Obi n'okwu ya rụtụrụ aka na mpaghara Ọkanọt bụ nke Chukwu gọziri ndụ dị pụrụ iche n'ihe gbasara ịkọpụta nri ma gosipụta olileanya o nwere na ya bụ ilo ga-eweta ezi mmeghe nye mpaghara ahụ. Ọ gbara Gọvanọ Soludo ume ka ọ gaa n'ihu na-arụsi ọrụ ike ma kwe nkwa nkwado ụmụ ntorobịa. Ndị nọgasị na ya bụ mmemme bụ ndị nke gụnyere onye ji ọkwa odeakwụkwọ nye gara gọọmenti nke Anambra steeti bụ Ọkammụta Solo Chukwulobelu, onye ji ọkwa Chief of Staff nye gara gọvanọ bụ Maazị Ernest Ezajui, ụfọdụ n'ime ndị eji okwu agba izu n'okpuru ọchịchị kansụl Ọkanọt nke gụnyere onye ji ọkwa kọmishọna nke okwu mmeghe obodo dị n'aka bụ Chief Chikodi Anara ya nakwa onye nyocha ihe gbasara ego nke otu pati All Progressive Grand Alliance APGA na Anambra steeti bụ Maazị Tony Dunga na ọtụtụ ndị ọzọ. Site na Amansea, abụ m Valentine Mbadowa.